Ndị be anyị ọra na eze ekele bụ ụlọ n'ọbụwa ada dịbụ na-ekwu ụtụtụ ọma nọ efifie ọma mgbede ọma abalị ọma dịka o si dị site na mpaghara ebe ọbụla isi enene m ugbu a. Anyị abịakwana ka anyị weta elu ụlọ oge ndị Igbo, ife gbasara anyị bụ ụmụafọ Igbo, usoro anyị bụ ụmụafọ Igbo si ebi ndụ wee nọkwa n'ogologo ndụ na ahụ isi ike. Tupu anyị amalite, biko iwere ya otu nkeji na-atụfughị oge ka ijepiela anyị aka ebe dere notification n'ọnụ oyibo ka ị nwee ike inweta ntụziaka mgbe ọbụla anyị tụbatara ụdị ife onyonyo dị etu a. Echefukwana biko ka inye aka tụsasị ozi a ụmụnne anyị ndị nọ n'ụdị ọnọdụ a n'ife mwute gbasara ụdị ife anyị je ka ikwu kịta ha ka ha nwee ike mee gịnị fụkwana ya wee mee gịnị wee mụta otu ife maọbụ ụzọ ife na-abụ n'ime ya. Maka na ndị be anyị ehegbu okwukwara n'okwu wee sị ọnụrụ ube nwanne ya emekwana gịnị ya agbakwana nkịtị. Dịka unu si wee mara na abụ m Ada ndị Gboo, Ada Nnewi Eberechukwu. Ife anyị nwere ikwu maka ya n'ụbọchị taa bụ imebi obi ndị ichie, imebi arụsị, imebi mmụọ, imebi okwu mmụọ dị iche iche. Ife ndị ya bụ ife bụ abịa, ife ọ na-ebute, uru dị na ya, ọghọm dị na ya, mkpakasị ahụ dị na ya, ntaramahụhụ dị na ya. Maka na anyị bụ ụmụafọ Igbo, ọtụtụ n'ime anyị bụ ụmụafọ Igbo, nke bụ eziokwu bụ na ife ji anyị n'ụbọchị taa bụ okwu mmụọ emebiri emebi ehe gara aga, obi mmụọ emebiri emebi mgbe gara aga, ọfọ ndị ichie, ọfọ arụsị atụfuru atụfu ma nke esuru ọkụ, naanị ebe ife ji ọtụtụ ụmụafọ Igbo n'ụbọchị taa. Nọ ya ka anyị ji wee tụziaka fụ na alịlị akarịkazi n'ebe anyị ụmụnne anyị nọ, ya ka anyị jikwana bịa sị ka anyị weta ụdị mpie nkọwa dị etu a ka onye ọbụla mara ebe nke na-eme esi jee jụba ajụjụ ma dozie ụzọ ya. Ọ bụrụ na obi ndị ichie unu na obi mmụọ unu, ụfọdụ ka ọ ga-abịa ịgbacharụ ha afa isi ha na mmụọ nọ n'obodo ha na-akpọ ha bịa megịnị, ha bịa megịnị ma elu ha ọjị, ha sị gị na ya bụ mmụọ na-emebigo ya na o nwezi onye n'ebe ahụ, ịfụ na ife ya bụ ife eji ka nkụ. Ụfọdụ bụ ndị chọrọ ka emezie ya ma ha amaghọ ka a ga-esi wee mee gịnị wee mezie. Ejikwa m otu aka wee na-asị biko ndị ka na-akwado imebi ụdị ife dị etu a, biko ka unu jụkwa ese, maka na ndị mere eme apụtabeghị n'ife dị n'ime ya, ka ndị dụ nkịta ghara ime ọzọ. Ọ bụrụ na obi ndị ichie unu n'ikekwa ọ bụrụ na unu na-edozigharịzi ngwurube unu na unu chọrọ ka o si ebe ahụ ọdụ pụọ ka unu mee ike rụgharịa ya n'akụkụ ọzọ, biko unu anọkọta na tinye aka mee gịnị, unu anọkọta na tinye aka kụrisiba anya bụ obi. O nwere ife a na-akpọ tupu iyi emetụ aka ebe ahụ ijegodu n'afa gbaa afa jụọ ese na ịchọkwanụ ka ime gịnị ka ịrụgharịala obi ndị ichie ebe nna gị obi. N'ihi na ajụ ha bụ ndị ichie kedu ife ha chọrọ ka emelụ ha, emechakwara udo adụ ịnọkọta na dị ebe ahụ kụrisiba ife na ị ga-eme nwunye maọbụ na ịkpata nwere ego ị ga-eji wee lụọ ọzọ. Mba, ọ bụrụ ka esi eme ya. Ije n'afa ime gịnị, iju maa ese ọfụma. Ha ga-asị gị ngwa gbara ya ọjị, were ya nzu, were ya otu oke ọkpa maọbụ otu nnekwu, nụrie nkwụ enu maọbụ nkwụ ike, bịa n'obi ahụ gwa anyị na ife ị chọrọ ime. Ọ gwụchakwa ife ha chọdere ka ime elu ha, ị gwarụ ha maka na ị ga-abata be mmadụ, ị ga-akụ aka gwa onye ahụ ife ị bịarụ kedụzi ka ị ga-ọbụsi ịchọọ ịlụghalụ ndị ichie be ha, ịya ha agwa ha wee kurie nke dụbụ adụ, itinye aka kwụọ. Ọtụtụ n'ime anyị nọ n'ife ntaramahụhụ maka ụdị ife dị etu a. Ụfọdụ wee bụrụ osisi dị na mmụọ, ikekwa bụrụ na ya bụ osisi na aka na-eme gịnị nọchisizila ụzọ, iwee tụtụrụ mma wee maọbụ ịkpọọ onye ogbu osisi maka na ime gịnị na ichelu na ịkpata nwere ego ị ga-eji wee gbu ya bụ osisi ma ọ gbukarata ya bụ osisi. Ada eme ya eme ka ị ga-esi na ya bụ na ị ga-agbara ọjị gorie oke ọkpa maọbụ nnekwu ọkụkọ, nụrie nkwụ enu, nụrie nzu na edo, wee mee gịnị jebe n'osisi mmụọ ahụ maọbụ n'ihu ya bụ mmụọ iru egwe si na osisi dị etu a nọ na-eme gịnị nọ na-emebizikwa n'ife n'ọkpọnụ ka ewepụ ya ewepụ nọ ka akpụchanata ya isi. Ọnụ afa na-akpọ ya ikpu osisi mmụọ isi. Ijebe gịnị ije gwa ha na ife ị chọrọ ime ị na-aha ọda, ọ ka esi eme. Ị naghị anọkọta jee kpọọ onye na-egbu osisi mee gịnị ọtụtụrụ osisi gbutuo, anaghị eme ya eme.
ọtụtụ mmadụ nọ n'ife mwute n'ife gbasara ụdị ife dị etu a. Ọ bụrụ na nke unu na obi ndị ichie unu na-emebighị ya, maọbụ na ọfọ nnukwu obi unu na-emebighị ya, maọbụ na mmụọ dị na be unu na-emebighị ya, ngwa gee ntị ka ịfụ ka esi ewuchi nya bụ mmụọ maọbụ wuchie nya bụ obi ndị ichie. Unu ga-agba mbọ jewegodu n'afa. Unu achọọ ndị na-agba afọ ọfụma. Unu kpọtie ofu onye na-agba afọ ugiri, unu akpọtie ofu onye na-agba afọ okuku, kpọtakwuo ofu onye na-agba afọ ọzọ dị iche iche, ikekwe ọbụla afọ ekpiri, awụba afa na ana, jụba ndị ichie maọbụ nya bụ obi mmụọ kedu ife ha chọrọ ka emeelu ha, kedu ụdị mgbakwa na mgbanwe ha chọrọ ka eme gịnị, ka ehuolu ha. Ife izizi unu ga-akọwagodoro n'ụlọ akụkọ unu, kọbara ụlọ akụkọ ndị nna nna unu, kọbara unu ka esi wee bi ndụ, kọbara unu ndị kpara alụ na ndị akpa ha alụ, kọbara unu mkpa, ikekwe ọ bụrụ na obodo na-asa eke, ọ bụrụ na onwego ndị gburu eke na ya bụ obi, kọbara unu na onwego nwanne na nwanne mekọọlụ unu, kọbara unu na onwego ndị kpalụ nsị. Akụkọ ya akọọlụ unu dị egwu, kọọlụ unu ka nna nna unu na unu si bido, ma ọ bụrụ na onye unu kpọtara na-agbami afọ ime. Akọcha akụkọ onwe ndị mefiere unu na ya ada ha nha ewu. Emechaa ife ndị a gbawa nnọọ afa gbachaa. Nke bụ eziokwu na afa ga-agwagodo unu jee chọgodo ndị na-akpụ alụ na ya bụ obi mee gịnị, kpochieri ya onunu. Ife unu ga-eji wee gbaa afa ahụ gbamie ya ime bụ ka unu na-akpụ alụ, ka unu marụ ụdị alụ ndị a ga-akpụgasị. Maka na akpụọ nke a ha akpụghị nke a, ife na-ebe na ụka na-ebekwa ka o si ebe. Unu ewe kpochieri ya onunu mee gịnị, gbaa mgbakwa na mgbanwe dị na ya. Ma tupu unu eme ụdị ụfa, ọ bụrụ na ọ na nnukwu obi, onye obi ya a na-ezu oke, a na-adụ about 6 or 7 families wee nwere, a ga-abawagodu n'ụlọ akpọọ n'okunu ka unu ha wee nwezuo onye wa obi ezuo oke, atụbụ ya ọbụla agba, atụbụ ya ọbụla alụ na ife a chọrọ ime. Nke bụ eziokwu na ya enwe ndị kwe na ndị ekwe, ọgba aghara ga-adị, maka ọtụtụ n'ime ụfọdụ oge ị ga-afụgo otu onye ma ọ wee bụọ tinyegara aka na ụdị ife dị aṅaa, ọma nkwezi ka eme ife ahụ. Mana gị bụ onye ị ga-ejisi ike dọtanwuo n'akụkụ gị bụ onye bichiri n'obi ahụ, ọ nọ n'isi obi ahụ, okwu ha kwa okwugo, maka na ọnya nọ n'isi obi. Aka ụtụnụ onye ọbụla iji etunye, ọ bụgodo na ọwọ naira ka iji ime gịnị, itunye ego ahụ ị na-atụnye nwere ife o mere gịnị, o nwere ife o bupụrụ na ndụ gị. Mana ọ bụrụ ife anyị ga-abịakọba, ife ọ na-egosi bụ na ọ bụrụ na obi ahụ mee gịnị, ọ chọba isi ọ ga-eri, na ọ bụrụ isi gị na ezinụlọ gị, na-etụnyere gị ego eji wee mee gịnị, ego eji edozi ya. Maka na ụfọdụ ụmụafọ Igbo anyị na-ego adụka, ngwa ngwa ekere ụtụ ụfọdụ esere isi na ya eme na onye nọ n'obi ka ọ dụrụ. Mana ụnụ amazi nọọ ofu ọbala ahụ na ife ọbụla na-eme na nnukwu obi na-emetụ onye ọbụla. Ọsọkwa ya bụrụ na ị pụọ n'obi, ọsọkwa ya bụrụ na ije n'obodo ọzọ goo a na biri, ọ ga na-emetụ gị. Maka na ọnwụnwa afọ si n'obi ahụ pụta ka ewu. Aka ụtụ tụnye nke gị, asịghị gị bute ego niile, ọ bụgodu na ọwọ nkọbọ ka ị tụnyere, ọ ife ka ọ bụ iji ego ahụ ị na-atụnye wee na-agbalịsi gị na ezinụlọ gị, ọ ife ego ahụ a na-eke ụtụ ya mere gịnị pụtara. Akpụọ n'alụnụ, gbaa mgbakwa na mgbanwe dị na ya, kpochie onunu dị na ya, wee kwuo okwu ịwachigharị ọfọ a, wee kwuo okwu ịlụgharị ya bụ obi. Ajụwanụ mmụọ kedu ka o si chọọ ka esi wugharịa ya. Ọ bụrụ na mmụọ adọtugoro adọtu, achọọ ebe a ga-enye ya ọnọdụ ka o nwee ike gịnị, ka ọnọdụ ọ ga-abụ nwaanyị nọ na nsọpụta, ọ na-agara onwe mmụọ anọrọ onwe ya. Ọtụtụ ebe ewuru mmụọ n'ụbọchị taa ejizi emere ebe ikpofu ahịfịa. Yes, mfe niile si na anya bụ lineage pụta na-achọ ka ife na-emerụ ha ọfụma. Ọtụtụ akwari ọmụmụ taa ụmụazị na-ejezi n'ọrụ n'enyu eme gịnị, na-asa ahụ. Anyị wee hapụ nke anyị wee na-eme gịnị, na-agbagharị. Unu achọọ na onye adama nri, onye nri ga-abịa kpọrọ ụnụ alụ, kpochie onunu, ewee jụwazie mmụọ kedu ka o si chọọ ka esi wee mee gịnị, wee wugharị ya ọnọdụ. Maka na ọ bụrụ ife a ya eme n'ike, ọ ife a ga-eji nwayọọ mee gịnị, akpa ewee mee gịnị, ewee lahụ n'ute.
akpa akpa alahụ n'ute. Ọ bụrụ ya bụ ụmụafọ Igbo na ya abịago n'isi njedebe n'ife ejije nke a. Aka m bụkwa ezigbo nwanne unu Eberechukwu, ada ndị Gboo, ada Nnewi. Chebiri na anyị n'oge ọzọ.